Update. Good evening, good afternoon, good morning, depending your location at this moment you are listening to me. Ana m ekele onye ọbụla. Eme nke Christmas a mara anyị mma. Pụtara ihu ọma na ihe akụ ihe enwe ọmụmụ na akụ na ụba dị iche iche. Ọ ga-adịra na mmuchi ọnwụ ụlọ ka ọ ga-akpa ihu. A ga-adị ka echeche na-agwụ agwụ. Achọrọ m iji ohere a bụrụ abụ ekele ndị Igbo dị iche iche, ndị nọ n'ala Igbo na-ebugara Jovika TV, n'ihi na you are the augural star of this 2025 Christmas. Kemgbe 4 years, enwere government in exile na government in homeland, whichever way na-akpọrọ ya. Ndị mmadụ gbafuchiri. Nobody comes back. People bata ha nọ na Asaba. A na-agwa anyị Fulani. Lee na agụ. Amaghị agụ ha ga-ahụ. Since December now, anụnwebe nga anụ na-agbara ebe. Ma ebe agbagburu mmadụ. Ma nga anọ eri oriri ma nga anọ ihe. Ndị na-ama ndị ha bụ wele mmadụ ihe mere ndị Igbo aga exile. Ndị Igbo na ụzọ kpọchiri na Christmas ya na because of enwere serious traffic congestion, enwere hold up in all the roads. Ma ha ribe batawa because o nwere ndị ka na-eche ndị send the people to come and test from ọ bụ eziokwu. The same people pụtakwa ha na-pretend. A na-ekwu ihe mege n'ala Igbo, ha na-pretend na-akọ ka ndị gbuwara isi do all hypocrisy ihu abụọ na ihe a. Yes, I'm na Nigeria adịghị anya ahụ mma, mana gị bịazi tọọ anya against ụlọ gị. Can we now agree that njide jidere this nwa amadi a, that terrorist criminal out of Finland, because ọ gara declare one more even ke December anaghị eme ma ọ gara ọsọ gara bladis ndị a gara egbu ihe a gara agbagbu ma ihe a gara eme tụrụ ihe kara ime ya agbara m egwu ya ṅụrụwa mmanya ya na-agwa gị na ya deut Nigeria ebe ọwụ ndị Igbo ụmụnne ya ala Igbo ka ọ na-destroy. Now we have seen the evidence now that onye awụ ezigbote onye akwụrụ ụgwọ imebi ala Igbo, onye awụ ezigbote a common criminal or a terrorist ya ndị otu ya mebiri destroy ala Igbo. This December have proven it. Na-ekwu Jovika Christmas a vindicate elegi ndị Igbo dey happy with you, ala Igbo dey happy with you. The way Jinekezi ekege rice for 4 years now, nwoke in the reign of terror na ala Igbo. Say now ya prime minister whatever in exile, prime minister. Enwebodi ihe ahụ. Go now, enwe ebe ji truck of trailer. Cubana chief priest of Umuhokabeji, truck trailer, bue rice, bue indomie, bue everything. Ali onye ma ihe niile awụ ihe na-emebe kemgbe since 4 years now. Abatana kemgbe ibidoro this oziọma ime expose ọ dị ndị a na-akpagarụ n'ala Igbo, ndị Igbo haram na Igbo lani. Ala Igbo anadị liberated people, anya ndị ma na-emepe ihe niile anyị na-aga people na ndị masquerade na-eti ndị egwu dị iche iche na-agba ndị meeting dị iche iche n'ime village na-emebe. Otherwise all anọ ewere mosaik ya ihe eburula onye a akpụrụla bada kampụ egbupụla isi. Arụ na-eme n'ala Igbo, ụfọdụ ndị mmadụ anọ obodo Igbo na-sponsor ya, ha ga-ata ahụhụ ya. Ihe Chineke this world is spiritual. Ọ bụrụ na ihe kwuwe wasị ihe ha chọrọ ha ga-enweta, ma ọ ha sị they will suffer for it, ha ga-atagide ahụhụ a. Ha ga na-ajụ gịnị ka ha mere, ha na-ejiri ụlọ ha wuo. Ọbara ndị a niile awụfere n'ala Igbo ga-achụgide ha ebe ọbụla ha nọ, no matter their country, anywhere ha sọrọ ha gwa ha ide ya, they will go down. So all ya ihe nọ nga ahụ. Thank you so much. I want to once again appreciate you and extend the regards of our good people of Igbo extraction. Ndị eziokwu na-adị mma, ndị na-ekpere gị ekpere, ndị si na Chineke gọzie gị na-anọnyere gị n'ihi oziọma nke na-agbasa. Ịhụ ka ndị anya mepe ndị Igbo na ihe ara ga-awụ ndị Fulani kama Igbo lani, ọ ndị Boko Haram kama Igbo haram. Chineke gọzie gị.
ebube dị iche iche a na-abatala na eji m ohere a na-ekele ọhara wee eze ndị na-anabata eziokwu gbara ka ọnwa wee kwenye na ya ọ ga-adịrị ụnụ na mma. Ụnụ nụrụ voice note atụbatara m. Ihe a bụ ihe bụ my motivation, ihe a bụ my happiness, ihe a my joy. Dịka m na-stop ị na-akpọ aha onye ọbụla ihe gbasara m update nke na-eweta, chọọ m ịkpọ aha onye ọbụla ọ gị wa were eze ntị gụrụ obi gị mara ị chọrọ ịgwa onwe gị eziokwu gị ọkwara ị chọrọ ịgwa ka ị na-ekpuchi ihe ọjọọ agaghị apụkwa n'ezinụlọ gị. Ma ọ bụrụ na ị ga-asị ihe ọjọọ pụọ, ihe ọjọọ ga-apụrụ gị site na amara Chineke n'ikwu eziokwu. Achọrọ ka m just ka unu jee ka unu gere from the horse's mouth. Enwere many more verse note of this nature. I think I have fulfilled my dream. I have achieved my aim that Ala Igbo once again is returning back. Ma achọrọ m iji ohere na-akpọ ndị niile biko ọnwụ na iwe victim of ihe gbasara mere n'ala Igbo. Achọrọ m ka iji ohere na-akpọ anyị na-achọ ime establish a na-akpọ Ala Igbo reconciliatory movement. Ala Igbo reconciliatory movement. Ala Igbo reconciliatory movement, ARM. This movement out just to appeals to ndị niile. The question I'll be asking after buying that king, has Biafra also appeals to the land. Actualized the Biafra. Your Chineke for cleansing. And these are the things why they are prosecuting and people are saying we should not bring this table up. The DSS already have this video. And he want me to support him because he's fighting for my freedom. How is this for my freedom? You kidnap my king and buy him. He says it's a freedom. Unless I try to go one year zoku. Not for man gonna touch and up on them ba aha. The man I'm under the man here. I wish na bonye on him up by ya. Onye mama de nebuya. Onye no madam so makwano as yes. So open interest of Ala Igbo dem mozo. I'm a jockey de batram here demede. We are forming a group. Ala Igbo the constructing movement. Me wonye group obulao come. Yes, I'm a member of organization can name establish, but in Kabira as an emergency, Kaiji will reconcile Ala Igbo. Party probably on email, group probably on email, Biko, Bruno Bibia, I got Rakoton Wani, Ibunde Burebu, Biko, Kaimen Kudabatan Ala Igbo. Without the Dikun Gamen Kanaha Jesus. Amen.